nke echiri na zere. Ana m afụ ndị a na-anụrụ Jizọs ọgụ, so wee na-asị na ihe ndị nna nna ha metere bụ ajọ ife, na afụfụ ihe ndị nna nna ha metere ka ha na-ata, wee na-ekene ndị ọcha wetara ha ụka. Mana ọ ya mbịa mfụkwa onye ahụ na-anụrụ Jizọs na-anụrụ ndị nna nna ndị ọcha ha ọgụ ga-abụ oje na-aza n'obi, abịa ọ bụrụ na enyere ya n'obi ma wee mere ọ sị na ya na nke a bụ n'obi gị mme na enyere ya. Kedu ihe mezi na iji ezi ka ndị ahụ ị kwenyere nye gị n'obi, ndị nna nna ndị ọcha ha ka Jizọs ha nye gị n'obi, kedu iji wee na-azọkwa ana ebe ahụ ndị ahụ isi na ha mere arụ zọtara? Ọ na ọ bụrụ nzuzu ka ịdị. Ndị na-anụrụ ọgụ ya enye nwa ha n'obi, nọọ ndị ahụ ịkpọrọ ịvụ, ihe nwe ebe ahụ ibi, ihe nwe ebe ahụ ịrụrụ ụlọ, ihe nwe ebe ahụ ị na-asị na n'obi gị, ka ihe mee na ịnọkọtabe echiche banyere onwe gị. Ebe ịsọ ọnụ isi na anyị nna nna ha metere bụ arụ, mana ha metara arụ wee zọtara gị anọ. Ọ bụrụ nzuzu ka ịdụ, ọ bụrụ iberibe ka ị dara. Ha metara arụ iwe kete nwoke ana wee zụta nwere gị ebe ị nọ na wee zụta nwere gị na ebe ibi ị na-akpọbe nna gị. Achọrọ m ka ịmata taa na oge ọbụla ị sapụrụ ọnụ gị wee sị na nna ha na ihe nna nna ha metere bụ arụ, nọọ nke ndị ọcha ha ka mma, ka ịma na o nwere abụmọnụ si elu. And o nwere ihe ọbụla mewe gị n'ezinụlọ gị ma ọ bụ ebe ibi ma ọ bụ ọya ma ọ bụ ihe ike, ka ịmakwa na ihe iji ọnụ gị wee kwutere onwe gị. Ka ị mara na n'ọnụ a ifuru ka eji emebi, ọnụ a ka eji emezi. Ebe ị kwenyere na Jizọs, kwenyere na Abraham na ndị otu, ka ife mee na ha ga-ejenye gị ana, ka ife mee na ha na-enye visa free, ka ife mee na ha na-acha adị gị ego iwe jee ebe ha. Mana ijezie ndị ahụ iso na ha arụ ka ha bụ be nna gị ahụ, ijezie na-anụ ọgụ na-enye ọrịa n'obi na akwa na gị na nke akwa nke gị. Ị beghị ejezi ka nna ndị ọcha ha nye gị ana. Ihe mee na ya ma nche banyere onwe anyị, ka ị marụ na ihe ị na-eme bụ na ọdụ ka asọ ọnụ bụrụ ogiri asọ mechakọrọ ogiri lachaa. Maka ka ị na-ekwe na-akparị nna nna aha nwetara ana ahụ wee rute nna gị, nọọ nna ka ị na-akparịkwa, ana otu akwa ụmụ gị ga-akparịkwa gị, ka ọ bụrụ na ịtụ ọkịta mezie. Maka nji wee gwu na ihe mma na ọ bụrụ na ife mmadụ mebiri, ife ọjọọ mmadụ mere n'uwe ochie ji wee soro ya na-apụta ụwa ọfụ bụ ka o mezie ya. Maka na ọ bụrụ na ị meziri ya, ọ ga-emebirikwa na-aga. Na mgbe onye abalụghị ihe o nwere, mgbe ihe ahụ furu ka ọ ga-aghọta. Unu kwuru na-azọ ana na vileji, na-azọ nke a na ọgụ ọnwa n'obi, na ọgụnwa ji a n'obi, mana ị na-epost mana Jizọs bụ nke a, Jizọs bụ nke a, na Abraham bụ nna gị, na nke nwa bụ nke gị. Mana ọ bụrụ nzuzu ka ịdọ. Chie echiche banyere onwe gị, tụsasịa nkụzi ma chi ya ka ị wee nyere ndị ọzọ aka. Ihe ọbụla ị na-eme, chie echiche
anaghị na-egbochi ụzọ gị ebe ị na-agbachitere ndị ọzọ. Ndị anyị na-agbachitere ama mbekwanyere gị aka, ọ na ọ bụla nzuzu ka ịdụ. Ndị anyị na-asị na ikwenyere na ha, ijekwazịa gị na ndị kpara asị na-asọkwazị ana, sịkwazị ana n'obi gị. Ị na-eso agbụrụ ndị ọcha, ị na-esorokwa ruo n'isi ka ma ije na be nna gị na-azụ ana, na-asị na anya ekenye gị ana obi na agbụrụ ụka ọwụ na iso na famili a ka eme na ndị ọcha enyezi gị. Ọ bụrụ confuse kwunu dị. Ghọta onwe gị, ghọta onwe gị, ghọta onwe gị. Ịghọta na ihe ndị a niile na Igbo na-ebi ọfụma tufu ndị ọcha wee weta ụka wee gbusisie ndị wentere isi, ndị nna nna unu aha, ndị a zọtara ha n'ebe ahụ ibi na, ndị a ketara oke ebe ahụ ibi na. Wee sị unu kpọọ ha asị na ha metere ihe ọjọọ, wee nara unu okunu wee je na-edozibe ha. Ịchọzi ijebe ha ịkwụ ụgwọ, ịpụtakwa na-aga ijekwa na be nna gị na-azọkwa oke ndị anyị kpọkwara asị. Chee na enunu wee na-akọ na uche Chukwu nyego wee chee echiche. Like ya ka ndị na-eso wee fụkwa, share ka iwee nyere ndị ọzọ aka. Ma mbọ na-etinye nkụzi m n'ọrụ, na-eche eche banyere ya, na ife na-emekwa na anyị sikwa anyị n'aka, na ife ụfọdụ na-eme n'ụwa akwa anyị na-eme onwe anyị. Anyị na-achọ ife na-eme anyị ka anyị ghọta onwe anyị, ghọta ebe anyị si, ka o wee dịrị anyị na mma. Daalụ.